Akwụkwọ Ezras nke 2 isi nke 15. Lee, gwa ndị m okwu amụma ndị na-etinye n'ọnụ gị, ka Onyenwe anyị kwuru. Mee ka e dee ha. Ha kwesịrị ntụkwasị obi ma bụrụ eziokwu. Atụla egwu atụmatụ ha megide gị. Unu atụla iri n'akwụkwọ n'ihi na ka ha ekweghị ekwe ka ndị na-ekwu okwu megide gị ghara isonye gị nsogbu. N'ihi na ndị niile na-ekweghị ekwe ga-anwụ na-ekweghị ekwe ha. Lee, ka Onyenwe anyị kwuru, m ga-eweta ihe ọjọọ n'ụwa dum, mma agha, ọnwụ na mbibi, n'ihi na ihe ọjọọ emeriela n'ala niile. Ọrụ ọjọọ ha erutewokwa oke ha. Ya mere, ka Onyenwe anyị kwuru, agaghị m agbachi nkịtị ọzọ n'ihe ọjọọ ha nke ha na-eme n'ụzọ rụrụ arụ. Agaghịkwa m anabata ha n'ihe ndị a nke ha na-eme n'ụzọ ọjọọ. Lee, ọbara na-emeghị ihe ọjọọ na nke ezi omume na-etiku m. Mkpụrụ obi nke ndị ajọ omume na-etikukwa m. Ndị ezi omume na-eti mkpu mgbe niile. Aga m abọ ọbọ ha, ka Onyenwe anyị kwuru. M ga-anatakwa m ọbara niile dị ọcha n'etiti ha. Lee, a na-edu ndị m dịka igwe atụrụ gaa n'ebe a na-egbu ha. Agaghị m ekwe ka ha gaa Ijipt ugbu a, kama m ga-ebi n'ala Ijipt kpọpụta ha n'aka dị ike. M ga-etikwa Ijipt ihe dị elu na ihe otiti dịka ọ dị na mbụ. Na mbụ, m ga-ebibikwa ala ya niile, ka Ijipt na ntọala ya ruo uju, n'ihi na ihe otiti nke ntaramahụhụ na ntaramahụhụ nke ha. Ka Chineke mee ka ndị ọrụ ugbo bịakwasị ha, ka ha ruo ala ruo uju, n'ihi na mkpụrụ ha ga-ada ada. Osisi ha ga-alakwa n'iyi site n'ajọ ifufe na akụ mmiri igwe na oke ifufe dị egwu. Ahụhụ ga-adịrị ụwa na ndị bi na ya, n'ihi na mma agha na mbibi ha na-abịaru nso. Mba ga-ebili megide mba iji lụọ ọgụ na ngwa agha n'aka ha, n'ihi na a ga-enwe ọgba aghara n'etiti mmadụ. Ha ga-esikwa ike megide ibe ha. N'ike ha, ha agaghị asọpụrụ eze ha ma ọ bụ onyeisi ndị ukwu ha. N'ihi na mmadụ ga-achọ ịbanye n'obodo, ọ gaghịkwa enwe ike, n'ihi na nganga ha ga-eme ka obodo dị iche iche maa jijiji. A ga-ebibi ụlọ, mmadụ ga-atụkwa egwu. Mmadụ agaghị enwe ọmịiko n'ebe ndị agbata obi ya nọ, kama ọ ga-eji mma agha wakpo ụlọ ha ma kwakọrọ ihe onwunwe ya n'ihi enweghị nri na maka nnukwu nhụjuanya. Lee, ka Chineke kwuru, ana m akpọku ndị eze niile nke ụwa ka ha kpọlite ndị si n'ọwụwa anyanwụ, site na ndịda, site n'ọwụwa anyanwụ na Lebanọn, ka ha tụgharịa onwe ha megide ibe ha ma kwụghachi ha ihe ha mere ha, dịka ha na-eme taa nye ndị m họrọ. Otu ahụ ka m ga-emekwa. M ga-akwụghachikwa ha ụgwọ n'obi ha. Onyenwe anyị Chineke kwuru sị, aka nri m agaghị azọpụta ndị mmehie. Mma agha m agaghị akwụsịkwa n'elu ndị na-awụfu ọbara aka ha dị ọcha n'ụwa. Ọkụ esiwo n'iwe ya pụta, wee ripịa ntọala ụwa na ndị mmehie. Dịka ahịhịa ọkụ, ahụhụ ga-adịrị ndị na-emehie ihe ma ghara idebe iwu m, wụsa Onyenwe anyị, dịka ahịhịa ọkụ. Ahụhụ ga-adịrị ndị na-emehie ihe ma ghara idebe iwu m, ka Onyenwe anyị kwuru. Agaghị m ahapụ ha. Gaanụ ụmụ nnupụ isi, unu emerụọla ebe nsọ m, n'ihi na Jehova maara ndị niile na-emehie megide ya. Ya mere, ọ ga-enyefe ha n'ọnwụ na mbibi. N'ihi na ugbu a ihe ọjọọ abịala n'ụwa dum, ị ga-anọgidekwa n'ime ha, n'ihi na Chineke agaghị anapụta gị, n'ihi na ị mehiela megide ya. Lee, ihe dị egwu na-apụta site n'ọwụwa anyanwụ. Mba nke dragọn nke Arebia ga-apụta n'ọtụtụ ụgbọ ịnyịnya. Site n'ụbọchị ha ga-apụ, a ga-ebuga ịma jijiji ha n'elu ụwa, ka ndị niile ga-anụ ha wee tụọ egwu ma maa jijiji. Ndị Kamoni, ndị na-ewe iwe nke ukwuu, ga-apụkwa dịka ezi ọhịa n'ọhịa. Ha ga-abịa n'ike dị ukwuu ma sonyere ha. Ha ga-ebibikwa akụkụ niile nke ala Asiria na eze ha. Mgbe ahụ, dragọn ga-emeri na-echeta ọdịdị ha. Ọ bụrụ na ha atụgharịa onwe ha na-akpa nkata ọnụ dị ukwuu ịkpagbu ha, mgbe ahụ a ga-enye ndị a nsogbu. Ha ga-agbachi nkịtị site n'ike ha. Ha ga-atụgharịkwa ma gbaa ọsọ site n'ala Siria. Onye iro n'ime ndị agha ga-awakpo ha wee bibie otu n'ime ha. Ụjọ na ịma jijiji ga-abịakwasị ndị agha ha. O nweghịkwa mkpebi n'okpuru ndị eze ha. Lee, igwe ojii si n'ọwụwa anyanwụ, site n'ugwu ruo na ndịda.
Ha dị oke egwu ile anya, jupụtara n'iwe na oke ifufe. Ha ga-alụso ibe ha ọgụ. Ha ga-awụsa oke ifufe n'ụwa, ọbụna oke ifufe nke ha. Ọbara ga-adị site na mma agha ruo na afọ ịnyịnya, ruo na apata ụkwụ mmadụ, ruo na apata kamel na hawk. Egwu ga-adị ebe a. Oke mkpọtụ ga-ama jijiji n'ụwa, ma maa jijiji nke ukwuu. Iwe ga-atụkwa ha ụjọ. A ga-akpali nka ndịda site na nkume gaa n'akụkụ ọzọ site n'ebe ugwu. A ga-ebilite site na ọdịda anyanwụ. Ifufe siri ike na-efe efe ọbụna n'oge gara aga ma mechie ọnụma igwe ojii ahụ o welitere. Olu nke ga-eme ka ifufe niile daa n'ọwụwa anyanwụ na ndịda ma na-ebugharị ya gaa n'igwe ojii n'ọdịda anyanwụ. Ukwu n'ike oke ifufe na iwe ga-ebuli elu, ma ndị bi n'ime ya na-achọsi ike. Ha ga-awụsa ha nwere ike ibibi ụwa niile. Ihe dị egwu n'elu onye ọbụla dị elu na nke dị elu. Ụlọ nkwakọba mma agha dị elu na ọtụtụ mmiri nke n'ala niile ga-ejupụta karịa mmiri ndị ahụ. Ha ga-akwatu obodo na mgbidi ugwu na ugwu, osisi ọhịa na ahịhịa nke ahịhịa na ọka ha. Ha ga-aga Babilọn mgbe niile ma bibie ha. Ha ga-abịarute ya ma gbaa ya gburugburu. Ha ga-awụsa oke ifufe na iwe niile n'elu ya. Mgbe ahụ, aja na anwụrụ ọkụ ga-arịgo n'eluigwe. Ndị niile gbara ya gburugburu ga-eru uju maka ya. Ndị fọdụrụ ga-ejere ndị bibiri ya ozi. Gị Eshia, ndị na-ekere òkè n'ime mma nke Babilọn na n'ebube nke onwe ya, ahụhụ ga-adịrị gị, onye ihere, n'ihi na i mere onwe gị ka ọ dị ka ị chọworo ụmụ gị nwaanyị mma maka ịgba akwụna, ka ha wee mee ihe ga-atọ ha ụtọ ma too ndị hụrụ gị n'anya, ndị nwere ya mgbe niile. Onye i nwere bụ onye a na-akpọ asị n'ọrụ na ihe niile o mepụtara. Ya mere Chineke kwuru sị, m ga-ezitere unu ihe ọjọọ dịka nwaanyị di ya nwụrụ, ịda ogbenye, ụnwụ, mma agha na ọrịa na-efe efe, ka ha wee tọgbọrọ n'efu ma bibie unu, kpọọkwa nkụ dịka okooko osisi mgbe ọnwụ. Ebube ike gị ga-ebilite n'elu. Ị ga-adị ike dịka nwaanyị ogbenye nke a kụrụ ihe ma merụọ ahụ, ka iwe ghara inwe ike ịnabata ndị dike gị na ndị hụrụ gị n'anya. M gara emeso gị ekworo dị otu a, ka Onyenwe anyị kwuru. Ọ bụrụ na ị naghị egbu ndị m họrọ mgbe niile, na-ebuli aka gị elu ma na-akụ aka, na-ekwu maka ndị nwụrụ anwụ mgbe ị ṅụbigara mmanya ókè, mee ka ihu gị maa mma, ụgwọ ọrụ akwụna ga-adị n'obi gị. N'ihi ya ka a ga-akwụghachi gị ụgwọ dịka ị na-eme ndị m họrọ, ka Onyenwe anyị kwuru. Otu ahụ ka Chineke ga-emere gị. Ọ ga-enyekwa gị ndị iro gị. Ụmụ gị ga-anwụ n'agụụ. Ị ga-ada site na mma agha. A ga-ebibi obodo gị. Ndị gị niile nọ n'ọhịa ga-alakwa n'iyi site na mma agha. Ndị nọ n'ugwu ga-anwụ n'agụụ, rie anụ nke ha, ṅụọkwa ọbara ha, n'ihi agụụ maka nri na akpịrị ịkpọ nkụ maka mmiri. Gị onwe gị, onye na-enweghị obi ụtọ karịa ndị ọzọ niile, ga-abịa ma nata ihe ọjọọ ọzọ. N'ụzọ ahụ, ha ga-agba ọsọ gaa n'obodo a kpọrọ asị ma bibie akụkụ ụfọdụ nke ala gị, mebikwa akụkụ nke ebube gị. Ha ga-alaghachikwa na Babilọn nke ebibiri ebibi. Ha ga-atụda gị n'ala. Ha ga-aghọkwa ọkụ nye gị. Ha ga-eripịa gị, obodo gị, ala gị na ugwu gị. Ha ga-erepịa ọhịa gị niile na osisi gị ndị na-amị mkpụrụ n'ọkụ. Ha ga-ebu ụmụ gị laa n'agha. Ha ga-akwakọrịkwa akụ gị, mebikwa otuto ụgwọ ọrụ gị.